Ndị be anyị ekele m ụnụ. Ọmụbụ Geoff Bika na-ekwu. Ihe njibata n'ụbọchị taa bụ ihe na-ewi n'efere maọbụ n'iru akwụkwọ bụ Facebook na ịntanetị gbasara na law a na-pass gbasara ndị Igbo na ndị nwe Lagos. Ịhụrụ ahụ na ihe anaghị ekwu ndị nwe, ihe a na-ekwu bụ ndị nwe Lagos, ọwụ ndị develop Lagos. N'ihi na a mara ọ bụla ekwuwe ndị develop Lagos ha ma ndị ọwụ. Ma ihe m ji na-ekwu okwu a na-abụ onwe ndị na-agwa m na m na-achọ ime ka m na-etinye ndị mmadụ ụjọ n'ahụ, na-asị na a na-atụ atụmatụ ọjọọ megide ndị Igbo, na m na-etinye ndị mmadụ ndị Igbo ụjọ n'ahụ, na-etinye ka esemokwu na-adị n'etiti anyị na ndị ụmụnne anyị ndị Yoruba na ndị Hausa. Onye na-ekwu ihe a, onye na-ekwu otu a, m sị gị na isi adịghị mma, okwu m okwu ọjọọ bikọs ị chọghị ịma eziokwu pụtara ihe, ị chọghị ikwere ya. Ịhụra na ego na iwu etinyere etinye, ihe a so na ihe ntọala ebu n'obi eji onye isi awụ onye isi ala bụ n'obi ka o mezuo. N'ihi na o bidoro mgbe ahụ ọwụkwa gọvanọ na Lagos steeti. Na mana m ji na-akpọta okwu a na-abụ ndị Igbo nwere ahụ na na-edevelopụchara na ajụwara ole ndị nwe ya. Ihe a dị ka nwokorobịa ga-atụwa nwaanyị ime amụọ nwa, mmadụ akpọrọ nwunye nwaanyị na nwa zụgidesicha, nwokorobịa apụtasị na ịwa nwe nwa. Ọhịa na-ewi na edevelopụchara ha, ha echetezi na ọha nwe Lagos. Mana ajụjụ ihe m na-ajụ bụ ndị Igbo ihe nwekwara ike kụziri m na ihe biko nọ. Ọ bụ oge mgbe a ga-eji larụta ụlọ, ọ bụ oge mgbe a ga-eji werekwa na akụnụba bulatara ụmụnne anyị. Ahụrụ m ihe onyonyo m gosiri ụlọ nke mbụ vidio m mere na Nando, onye na-arụ Arụshima Aromatics na akwa ya ewelatala ya ụlọ. Otu aka m chọrọ na-akpọ oku Chris Charles na ndị ọzọ niile nwere ụlọ nrụpụta ahịa n'obodo ndị ọzọ na-abụ ala Igbo, biko bulatawa na ụlọ, biko nụ. Oge erube mgbe a ga-alarụta ụlọ. Ugo eberigokwana na mgbagbuo kwunu mana a na-akwụkwọ na ochi ntị na ahịa esugo agha dị. Anyị hụrụ akwa ọjị zọkarị na ebe ihe a na-eme na-eme ya. Ihe akwa ha debewo akwa bikọs o kutugo ya n'ahụ. Mana ihe awa akwa ụmụ ogbenye na-ebe si ha nwa bụ ndị sineti a na-echeta anyị na ndị ha na-agara ozi ndị ugwu anaghị echeta na enwere ndị donyere ụlọ ije. Unu agbachi nkịtị. Ugbu a ha egosiri ụlọ mkpọrọmasị ahụ, ya eru ya n'ahụ, ya edewe akwa. Mana akwa ọ ga-amịpụta mkpụrụ ọma ime ka ọ mara jee na anyị na ndị abụghị ofu. Ha agwala anyị ya, asị action speak louder than voice. By their action anyị na ha abụghị ofu. By the action egosita na ọtụgodi gị nwunye ma ha na-achọghị kama ihe emebie. Ụlọ ikpe a na-aga na ekwele na ekwukwe ekwe, ihe ndị ha gaga ọwụfụfụfụ zam onweghị nwe ebe ji azụ aga. N'ihi na agaghị ekwe ka Peter Obi erigoro dị a. Peter Obi bịara na-ekwu ma ndị Britain ma ndị Amerịka, ndị Western countries a ga-ekwe ka Peter Obi nọrọ because ọ bịara bidozi obodo ya. A sị na ala adịghị mma, obodo bụ uru ndị nze. So ọ bụrụ na bịa dozie ala Nigeria, ndị Western agaghị na-eritezi uru. So ahịa ha ji agba ya ụkwụ. Ọ m ji na-ele some of you na mgbe ọ gara aga mee interview na Chatham House, asị ya ọ gara aga sign agreement a ga-enyefe ya. Na-ekwugheri ihe juru n'ọnụ. Gee agreement ọ sign mgbe gịnị nye ugbu a. Ụlọ amada da ha dị happy na ọ sị na ọ ga-emezi Nigeria. A na-amakwara ma mmadụ nwe ihe mere ha enye ọchịchị ahụ kemere ha sị kama ga-enye ya ụwa gwụ Nigeria gwụ. The best thing onye Igbo ọbụla ka akpọwụrị kparịtawa ụlọ. Let's start coming home. Inwe moto abụọ na atọ bulata abụọ dewe n'ụlọ ma ọ gị ire ya market na ahịa na orewe na ha ewekwegoro ihe udoro okporo ụzọ ree ya. Ibe bido up ndị a ga-achọ anya abịa n'ala nna anyị. Akwa today people na-aga Nnewi gagoro ahịa. People ebe na nwere ndị agara m Cameroon mgbe m gara Cameroon, ndị na-agwa m na ka ha gaa ahịa ebe ka na-aga ahịa n'Aba. Ọ nwere ndị Cameroon ga na-across bata na-abịa egoro ya n'anya ma ụmụ Igbo ma ndị Cameroon otu aka ha ga-esi cross bridge bịa goro ahịa na Ọnịcha, bịa goro ahịa na ndị na nwa na-emepe
ka ebulata ndị anyị na-edewere ha n'ụlọ ama m na kọntena ga na-alọta na Lagos ya lọta ya belatawa ya they will spend money to come and buy it because this is ebe a ha sịkwana ka ha zụwa the business ha mewe ya kama ihe doro mmadụ anya doko onye agadi nwa ya na-akakwana nka n'ahịa ọma ihe dokwara mmadụ anya doro ya anya akara kacha nyere mmadụ onwekwana ego ehicha ya ha sị ka ha zụwa the same market dọmbọrị agbacha ọsọ a ga-agụma ya mgbe ha na-azụ ya afọ abụọ na atọ anyị nwa na-azụ ka anyị mara mbere ya bụ nke ka ike so ndị Igbo ka alọtawa n'ụlọ ha sịkwa na ha azụwala ya then anyị dị nka develop ala Igbo anyị we will still buy ourselves na-eme ana m ekele onye zọpụrụ uche gọvanọ Abia steeti onye bịara wee mee kwenye zụrụ moto Innocent GMN official car ekelekwa m usoro udo mgbe e mekwere the same thing o nwere ihe anyị chọrọ ọ ya Igbo erutego ụlọ anyị mee ya na akwa na adị na-eyi ebe akwa ndị akwa ete ihe akpụkpọkwụ nke arụrụ na Aba rice nke akọrọ na Ebonyi na ebe dị iche iche ụmụ ihe ndị a na-eme ala Igbo develop wekwala nụnụ ebute onye rice mill meziere ndị Ebonyi ebe ole nwere a na-akọpụta rice emere ha achọ rice mill tinyegasị ha otechi nwee oil mill n'ebe niile develop wee na-eme export to other countries economy anyị na-agbago ụbọchị ọbụla o suru na ahụrụ ndị Igbo lanụ makwara asa aga na ụbọchị ọbụla but at least our economy anyị agaghị adịrị economically stranded ma economically the na bekee biko or economically sabotaged. We are not sabotaged by economic. At least we have our own and grow. So to I na Igbo rule of development, you know. I have ego no go. I na ala chazo. Onye ugbo hapụrụ ya sịkwara na mana hapụrụ ya. So onye na ihe ha na ugo eberego na mgbagbu. Onye Igbo ọbụla kere nkwụcha. Ị na-eri na-echeta ụlọ. Ị na-erepụta ahịa gị na-ewelata ahịa ihe n'ụlọ. Echi dị ime. Ndị were otu aka ọha nọ n'ọnụ. Biko were ihe onyonyo atụsa ka ndị Igbo anyị na-ege ntị. Achọghị m iji ike na-akọ na-esuwa oke Igbo nsogbu ka ha dị ka a na-eti ndị mmadụ bọtụ buru n'obi na-alọta maka one day mmiri a na-eru ọ ga ka ọ hapụ nwa gị. Ndewo. Information you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want them for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want them for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want them? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.